bịakwanụ bịa fụrụ ihe anụ mere m ebe anụ nwa bịakwanụ geeti ntiri bịakwanụ fensi mgbara agba bịakwanụ fensi mgbara agba ka anụ na-akpati kpọrọ ndị Abakaliki agba m ndị obodo ọkpa akpọ wee bịa ebe a n'ime abalị wee nnụ ka a na-anọkwa n'ime n'obe m na-arahụ ụra wee nụ ka a na-akpọ na-asị ka ọ pụta ha na-akwụgbuo ya nne ozi anya na windo ka m fụkwa ihe ka m marakwana ndị na-ekwu okwu esizie na windo na-enyo anya wee fụ ụmụ okorobịa nọ witi ofu nwaanyị ọ na-asị ha nọ ebe a ka obi ọ pụta ha na ha kugbuo amaghị m onye na-ekwunu m wee tikata mkpu ihe mmeziri bụ ndịrị nwaanyị wee chịrị akwa wee kpuchie onwe m wee si ụzọ azụ wee agbapụzie m nwanne anụ na ndị ọ kpọrọ wee bịa wee si otu were na-akụri ebe niile wee dara fensị niile mgbara wee kurisichaa wee kurie ụlọ kurie boys quarter ntara afụ wee rụ nsị ka chai lekwanụ boys quarter o Jesus eti mmadụ n'aka ha na-elekọta ụlọ anya na ọ nwere ka ọ dị na-akọchara ozu lie mmadụ lie di m ebe anụnwa agba ha fensị n'ụlọ anụnwa ọ gwara ka m dịsị ka m gbaa fensị gbakọta ebe niile ka ebe anụnwa dị sekio ka ya rụọ nwa boys quarter tii mmadụ na onye gara elekọta ụlọ anụnwa anya onye ka anụ kpọrọ ndị ọkpọ wee bịa ama m ihe a na-asụ anụ m ka a na-ekwu okwu anụghị m ihe a na ha asụ onye ndụziri bụ ka a na-asụ ọ bụ ha na ọpụta kugbuo ya ndị nwaanyị wee ti ụzọ azụ wee gbapụ ya ka anyị dara ihe niile wee kurisie neni boys quarter rụrụ arụ ka anụ si wee kurisie ya neni boys quarter rụrụ anụ si n'ọmụ ka ọ chọrọ wee bịa mụ ka ọ chọrọ ka ọ gbuo ọ bụzie na ba pụta ha were iwe wee kurisie ebe niile ha bịa na-esu aka n'ọnụ ụzọ na-asị m pụta ọ na-asị ha pụta ha na gbuo enyi ya na enyi ya efe ama apụta wee mmiri wee gbapụ jiri akwa nne aka wee gbapụ n'ime njem o'clock ka anụ ji wee bịa wee kụọ ebe niile gwogwo ọsụmeyi na-ekwunie anụ sikwa be dị abịa na-achụpụ n'ime anụ sikwanụ be dị abịa na-achụpụ n'ime ọsụmeyi gbatakwa n'ọsọ anụ egbukwana n'ime ọsụmeyi bịakwanụ the building went down. You know that I could to the end of Abakaliki bịa bye. Ọsụmeyi bịakwanụ na fensị mgbara bidoro n'isi wee gbagide fensị a wee ruo n'isi ka ọ wee dị mma ka a gbachie ebe a ka ebe a dị sekio wee ruo boys quarter ka eti mmadụ ka unu adị sekio anụ wee bịa wee kurie ebe niile anụ kpọrọ ndị ụmụ nwoke ọkpọ wee bịa n'ime abalị 12 o'clock ahụmanụ ihe ha na-asụ amaghị m ebe ha si ahụmanụ ihe ha na-asụ nnanụ ka a na-asị ọ bụrụ ha na ọpụta kugbuo onyi ya ọ pụta ha kugbuo onyi ya ekweghị m apụta nyere jiri nwaanyị wee mmiri amịrị wee mịpụ ka nzọgodi onwe m ya ka chi foziere na enyi ha anụ mere ebe a wee kurie ebe niile ya na ndị ọkpọ wee bịa mụ na gbara kwasị enyemaka na gbata bịakwuru bịa lelee enyi o bịakwuru bịa lelee enyi ha anụ mere o bịakwuru lelee ihe anụ mere onweghị ihe mere anụ onweghị ihe m na-esere mụ na anụ amaghị ihe anụ mere anụ o ji wee bịakwuru ụlọ otu a amaghị ihe m ga-ekwu ọsụmeyi bịa dị mụ na marakwa ihe unu na-eme bịa nụ mee ọ bụ na asị na mee ihe bizibe ala sambara ka nlawa ọ bụ na unu achọghị nka nlaba dị o ọ bụrụ na achọghị nka nlaba achọrọ m ụmụazị laba na ụmụazị ahụ ebe n'elu ụmụazị ejeghị ebe n'elu ụmụ nwoke n'ofu nwaanyị ọ ihe mụrụ ebe a ụmụ nwoke n'ofu nwaanyị ada ka mbụ abụ m onye Ọsụmenyi nne m bụ Ọsụmenyi nna m bụ Ọsụmenyi a na-alụ nna Ọsụmenyi kedu ihe mere anụ adị nnụ nwa payọs adị nnụ kedu ihe mere anụ nwa payọs adị nnụ nwa umeala Sambara kedu ihe mere anụ o ji wee kwatusie n'ụlọ a kedu na ihe mere anụ ji wee kwatu ụlọ a biko nụ bịanụ jụọrọ m ihe mere anụ o ji wee nwee obi wee kwatu ụlọ a ọ bịara igbu m ọ bụ na mfụzi ha m enwere ha were iwe maka na m gbara ọsọ wee kwatuwezi ụlọ o nwere ihe ụlọ mere ha o nwee ihe mere ha bịa kwuo n'ihu m karịa iji ime abalị wee chọrọ m wee bịa anụ ji ime abalị wee kpọrọ mmadụ bịa ka ha bịa gbuo m ha bịazi ọ bụ na m agbapụna ha mgbapụzie were ha iwe wee kwatuba ụlọ ọkwa ya bụ ihe m na-akpọ onwe ihe ọzọ biko nụ bịakwanụ mara ihe unu na-eme